ndị ibe na oruole ngwa ga-ewetara unu ụmụnne m ụmụ Chukwu okike abịa ma ele otu ọ na ori ụmụ Igbo ndị m ji eme ọnụ ụmụ Igbo wa agasa ọgwụ ụmụ Igbo nwe ụwa na anyị nọ n'ime ya ụmụ Igbo ụwa akpụrụ ụgwọ mana Chukwu okike abịa ma kere anyị n'anya mma na udo dịrị ọnụ ele otu ọ na ori n'ụbọchị taa ama m na onye ọbụla siri ike ngiribekweni anyị ji gidesi ike onye ọwụ ga-asa anyị esiri ike anyị ga-esi ya ike n'azụ ụwa ma n'ọnụ mma ihe ọbụla ọnụ na-eme n'ụbọchị taa maka ọnụ ga-eme echi owe ihere mma ọ ga-agajiri anyị niile n'aha Chukwu okike abịa ma ise onye ọnụ na-anụkwa n'oli ụda awụ maazị Amadi mkpụrụ ji akwụ ọwụmme abịara m taa ka ndị mmụọ na obiọma enwere ihe njiri bịa ịma na agwara m ọnụ sị na igirigi ndị nke anyị na-eme na anyị gara ewetara ọnụ ihe ndị rịgasị iche ise anyị gara ewetara ọnụ ihe ndị mere ngịrịrị ise n'ụbọchị taa ụmụnne enwere ihe m jiri bịa enwere ihe m jiri bịa ke ihe na-akpọ ewu soro m chia soro m mee ngịrị chia ngwa chia ngwa gene ntị e nwere otu obodo a na-akpọ Dublin nọ na Ireland nwune ihe dị aṅa na-emegasị nke ntị kpọrọ na gị chewe ntị m kọọla gị akụkọ hei ụwa ọtụtụ ihe rịgasị ise na-eme mbido o nwere ke m ga-akọrọ gị ụda agụde ọchị ọwụ naanị na obodo a na-akpọ Dublin taa ọwụ naanị ebe ọ ga-awụ egbe na-efegharị egbe ya fere ya ga ebe ụlọ ọ sọrọ ya egbe me ya gaa na ebe enwere nzukọ ịmana o nwere otu egbe ga-agaga ebe enwere nzukọ enwe nzukọ edemede eji ndị mmadụ oji ka ha bịa mmemme nke ndị bekee na-akpọ invitation letter edeye dome n'aka nri bịa weta mmanya ọkụ na-akpọ mmanya ọkụ ịma na mmanya ọkụ kene na kalama eweta edowa si na a ga-eji mmanya ọkụ na-eji ndị otu dị otu a ka ha bịara anyị mmemme nke anyị na-eme nwunye Chineke nna m ịmụ ihe mere ni anụmabụla ebe ma kọrọ ọṅụ akụkọ nwunye ihe anyị nụtara ọwụ na egbe echitu ebe oshi bịa pịam buruto mmanya ọkụ n'otuo buru mmanya ọkụ buru edemede akwụkwọ edemede nga ahụ buru ya fepụtuo fere mgbe na o fepụrụ ọ gadụtọ na otu ndị edere aha ha na ndị nwe akwụkwọ na mmanya maka na aha ha rioti ya eburu ya ga-abụgara ndị ka ọdọ nwune egbe obu mmụọ ọkụ ebe ka ọ nọ gwa m eziokwu egbe obu mmụọ ọkụ ebe ka ọ nọ ọ na-arụ n'obodo abụla gị n'obodo ebe mmanya ọkụ ebe na-ebu mmanya ọkụ eburu ya nke butere na mmemme na-aba bido ikwe aka bido ụmụ Igbo ọ na-atụpụla m ọnụ nwoke na-aja achị gị eze ebe ọla ọnụ
ị na-ajụ achịza agba m na ọ dị mma ihe na-eme mana anyị mana ihe ọma bụ ihe ga na-emere anyị, ihe ọjọọ agịda emere anyị. Ihe ọma ga na-emere gị na ezinụlọ gị, ihe ọjọọ agịda eme gị na ezinụlọ gị. Ihe ọchị bụ ihe ga na-eme na ezinụlọ gị, ihe akwa agịda eme. N'oge na ebe ka egbe a na-egbu mmanya ngwa udo dị ya ọnụ. Ochi ọdọ aga m abịa. Ihe m ji ekwe nwere igirigi ndị ihe na ihe nọ na ya, ihe ọma memere ọnụ.